Igbo ndị ọma na-ege m ntị ekenekwa m unu n'ụbọchị nke taata. Biko enwere ezigbote okwu dị oke mkpa iji wee bịa n'ụbọchị nke taa. Biko onwe ihe m chọrọ ka unu nene biko. This woman kịta afia bụ Angel bụ afia bụ Angel Onyinye Ibe. Ha nọ Ọnịcha azụ ahịa with this lady, nke a bụ Chioma Okafọ. So ka a na-ekwu okwu ihe na-emenwu na Chioma Okafọ na Angel na-azụkọ ahịa, ha nwe ofu customer together, because asị m na ya connect this dot very very well. Ịmago onye azụọ ọnya asịzi oke ebe azụrụ mmadụ na-aba ahịa siti kọọ ya ọnụ ka wee meli ya the same person wee bill asị oke onwe ike Chioma kpọziara ride ya ebukọta na nke Chioma eje bukọta na nke Angel Onyinye, then ewee send ya ebe a na-esend ya. So on this fateful day, Chioma wee zie ride ya na nke Angel Onyinye. Now biko achọrọ m kwunu nene ihe Angel Onyinye mee this dispatch rider that very day. Then anyị pụtazia anyị ekwuzie ihe ọzọ. Onwe ihe m chọrọ ka unu connect ya na this video. Nene ekene na this one. Bịa pụta something pụta. Biko n'ụtụtụ this boy bụ ihe bịa ebe a n'ụtụtụ bịa sị gị ka ewetewe bi Zaria. Onye nke a nwere arụ. Oga, then ị bịara ebe a n'ụtụtụ. Ị bịa n'ụtụtụ. Ka ihe gwara ya n'ụtụtụ. Ka ihe ọ gwa gị n'ụtụtụ. Oga, I'm talking to you. Mgbe ị bịara ebe a n'ụtụtụ ka ihe Martin gwa gị. Oga, na this camera, I'm going to post you. I'm going to hear now. If you're gonna put here that woman who could ekwu mgbe ị bịara ebe a in the morning ka ihe Martin gwa gị n'ụtụtụ mgbe ị bịa. Ka ihe ọ gwa gị onye ori chere aka na tie ihe. Etinye ihe. Can you come and talk to me? We be eba no tutu. Can you wage no tutu? Okay, thank you. Unenesigo nabo video. Now, gini na-eso okwu na Angel na accuse dispatch rider no ozulu ihe mmadụ ewe megide anya bụ ihe wee at the end of the day ewe discover that was actually a mistake from Angel on her own part. Maka na gịnị mere na o welele ahịa nwaanyị nọ Zaria zụrụ aya etikọ onye send Zaria, o wele mee mistake wele ahịa nwaanyị Zaria send onye n'Kogi. Maka na due to na the rider abịago na the shop the first time the rider bịa, onye na-azụlụ na-alụlụ Angel ọlụ wee sị na the rider nya jee nachiata ebe 1 because na mgbe ahụ na ha ka na-eme sample. Maybe na we na-ekwu okwu because na everybody so we accuse this rider of Oshi needs to come back together and apologize to this man. That is not the most important thing now. N'ezie ebe the question wee na-adị now. Onyinye Angel Ibe, and may sense that there is a jealousy towards Chioma Okafọ in this case. Tupu ị na-asị na mara ihe na-ekwu na anya n'iru screen ma ya afọ screenshot. N'ihe mgbe a na-adara gị Onyinye nya mee gịnị? Onyinye Angel Ibe nya mee apology. Onyinye wee dee nekwa na ihe Onyinye de kwunu wefu na she is not automatic, she is not sincere n'ihe ọ na-eme. Onyinye wee de I sincerely this issue has happened few days ago. It's one I regret. I am genuinely sorry about my reaction, but this isn't enough excuse though. But my reaction was out of frequent occurrence and losses I have experienced things like this before. So no na-akọwa that na n'ihe o mee gbasatara this rider and ka o si wee react, ka o si wee kpọọ ya onye uchi, ka o si wee kpọọ ya nke a. But gịnị no ihe mebugoli and mbụ o ji wee react, but that is not the bone of contention there. This lady called Angel Onyinye
dị njọ, ọ dị evil, o nwere ajọ obi. Unu ya afụ ihe mere nji wee sị na o nwere ajọ obi. Enwere onye na-azụ ahịa na-agbabeghị loss before. You as a customer self, ịgbago loss because o nwere ihe iyi eri ego, ọ bụrụ na ya bụ ihe like or not the team mebiri eme wee nabata on your own part, i wechigharị ya azụ and you use that and ọ bụgo a loss for you. What are you supposed to do ebe mana this rider abịaghị on his own, no mmadụ ezitere ya? You should have made attempt to reach out to the woman, say abịakwa ahụ before this issue akarịa like this, ka akọwa ọfụma. Man, you never did it. The first thing you will phone, a record about the guy, Bobia you, Bobby Onyoshi, Bobby Anka, Bobby Ankozo. What if in the midst of doing this, or chanja for that matter, no nature? What if Obuna made this thing and them want to back this boy, buy your tom yoko? Before the thing, we chopped an ogwa made that mistake. Yani yoku yokwa. Ye mean you soon na this woman and the boy hojo. Neanya na the second comment oji delete in a page, and not knowing and them mother, I forgive. Gekwante ka ịnụ ihe ọ reply ya ome ka agụ. Ọ sịla ome ka agụ. Hope people won't believe all lies about you when it gets to your turn. Kedu ndị na-accuse ya na asị? Drop your number if you actually want to know the truth. The rider wasn't the target. So underline that word. The rider wasn't the target. So Angel Ibe, who then is the target? Gị na Chioma nwere okwu ka o nwere ihe iburu Chioma n'obi? You say that the rider was not even the target. But I held him so that the lady that sent him will be able to come. There's a difference between holding somebody down, say Mana this one, you automatically labeled him Onyushi. Labeled him Afanina na that rider. Sending a record here, a post here. At the end of the day, or see no record of the video where send yellow to her customer. Man, you recorded the video and you are saying that in your post here. You just delete here on a page again. Now, mgbe na-ekwu okwu na-asị Ibe Angel ya mee apology. Ojeje forge ya nọ n'ụlọ ọgwụ na ahụ adịrị ya. Na anya ebe ọ nọ n'ụlọ ọgwụ Nelson nene nọ na drip. What will you cost you? Angel na-asị na this type of women bụ ndị ya agbapụta sị na nwoke ngụgba ha n'ike. At the end of the day, one of that person the innocent. What if no one ejiri this boy to gbuo ya that day n'ime ahịa? Mụọ ya ọkụ. Eziokwu anụ nwa apụta. In my own opinion, nna akwụkwasị na nna gụwa bụ Ibe Onyinye Angel. Nwale ihe karịrị gị mma. Ịmara that energy ahụ ji eme that video. Sikwa na ha mee that boy that video. Because na ọ bụ na ịgbara wicked na ajụ ihe adịghị gị n'obi. Ononwe ihe ibulu Chioma anụnwa n'obi. Because all the action he may exercise that place shows that there is something that they know be special. Make that video again, if possible. Call this guy. Emasem Nijiro number. You will not tell me Nijiro number. This government Nijiro number. How then did you people now located him that very day? Obo no borogo akpoli anya bia. Then he onya akpoli anya bia. Then let this guy come again. Eyoya biko. It will not cost you anything to kneel down in front of this boy. Made that video again, repost to her. Man, if people need the sarcasm online in terms of apologize go, apologize go. Obo name money he made them. Why then locking your comment section and deleting comments on your page? Delete it now. Upon that, but this thing name Chioma kwa man that Chioma Okafa was taken to security unit. She ended up, her husband ended up bailing her with 10,000 and also bailing the rider that very day. Malokwama and the woman in a question ihe niile men this angel Onyinye je block wire. Or block with Chioma Okafor. So which means na ibi na block the same na jealousy or something had broken obi towards that lady. Kedu ihe o mere go nwere ihe gị na aba na azọ. Una na azọ customer. Una na azọ di. Because according to Chioma Okafor is married. She's married. Onwere kedu ihe gị na abụ na azụzi ọzọ special. Ọ bụ na two single people enwe ka say okay now onwe ka ọ bụ na nwoke na-ese. Mana ya in terms of business wise onwere ihe ọzọ ebuguli ya n'obi. Because obi mmadụ dị njọ. Now na apology o si na odele Chioma. O si Chioma na screen o si I am very sorry for the emotional stress and every discomfort I caused you.
I take full responsibility of my action and I will make amends. To everyone affected by this, I am genuinely sorry and I will ensure I correct my errors and mistakes. You may have when I'm to take full responsibility and make amends. Because when man no type of this, none around the consequences of your action. When you still need to take full responsibility, in other words, now you are going to carry the full burden and everything. So that right there, Aketa, will this your screenshot now. Is in your going to take full responsibility and make amends. Or will you sue 50 million, 100 million? You are willing to pay. You are willing to pay because you have taken full. It's not you take full responsibility and make amends. Because you have to first of all, he admit you're going to take full responsibility and make amends. So this rider, he ordered that young man kneel down before him and apologize. And the Chomoka for cut away from this person. And when customer na azụ n'ahịa na-eme nke a na-eme nke ọzọ, ifugo ka obi onye gị na-emekọ ihe dị. A na-asị na ọ katakwa ka ihe mee. Cut away from this lady. Onye ahụ zụọ gị nke gị buli ya gawa. Ọ chọzi ije ezu ya nya zụọ. Ọ chọzi ije ezu ya eme gịnị nya zụọ, because if abụ na mabụ a victim of this false accusation, ma ha na-ekwu okwu maka ya, because that young man today is traumatized. Mmadụ nọ n'ime ahịa ha melia video that day, where are they today? And go feeling na brag in a celebrity maka na inwe 31,000 followers on Facebook, ni your record post in a brag in a celebrity. Now at the end of the day, why can't you use that your celebrity status post to welcome this young man again and rewrite your wrong? Angel Onyinye Ibe, it is wicked. It is very, very heartless and it is very wicked. Obo Nidro wicked, why deleting comments in the mud in your comment section and leaving the one that suits you? Own up to what you did. It will not cost you anything. Own up to it, because no borrow wicked and listen that the rider wasn't the target. So it's your kachoma bia kisu yoko yomwa yoko humiliate nwa bege ndị na-azụ ahịa. Ndị na-azụ ahịa onye mmanụ nwogo onye ozi accuse you wrongly before, because ka ọnụ gị si agba na that video kwa onye maka ọnụ gị si agba onye mmanụ nwogo onye email ya before. And I pray that you find mercy and heal fast, because you look like somebody that you acted like somebody that broken. You need to heal very fast. If not, you will be a damage to the society.